Ndị ji okwu ha agba izu n'okwu gbasara ahụike na steeti a anọgoro n'ọgbakọ nkụzi achịkọbara were otu ụbọchị n'Awka bụ isi obodo steeti a wee na-akpọ oku ka a na-ekwusa ya dịka ozi ọma bụ ya bụ ọrịa igburigbu okwu na-emetụ ụmụ ntakịrị bụkwazị nke akọwapụtara na ọ na-emebe na ndị di na nwunye anaghị enwe ike wee na-amụ ụmụaka n'oge nakwa etu o si wee kwesị. N'okwu ya na ọgbakọ ka kọmishọna okwu gbasara ahụike dị n'aka na Anambra steeti bụ Dr. Afam Obidike na wee kọwaa na ya bụ ọrịa bụkwa nnọọ nke eriju ya afọ kama na ndị mmadụ na-adị eneghara ya anya o wee na-emenye ndị mmadụ egwu. Kachibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Na nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonyeludo bụ onye hụrụ ụmụazị ndị ahụ ụhụ ha adịghị etu ọ kwesịrị n'anya ma kwue na ya ga na-akwado otu ahụ iji hụ na achọpụtara ebe ụmụaka ahụ nọ na steeti a maka imekwa ka ụhụ ha dị mma ọzọ, nke o kwuru na ọ bụ ihe a na-eme n'efu n'ahụghị oge ọbụla. Onye nnukwu ọdakawo nke ụlọọrụ Anambra State Primary Healthcare Development Agency Oriakụ Chisom Uchem gwaziri ndị ọ bụ ọrụ ha ịhụ maka ụmụntakịrị nwere ọrịa na ụlọ nleta ahụike dị iche iche na steeti a ka ha na-agbasi mbọ ike na-ahụ na oge niile nwaanyị mụpụrụ nwa na ha nelere ụkwụ ya mara ma ọ dịkwa etu ọ kwesịrị. Na Mbụrị ka onye coordinator of Clubfoot Clinic na Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi Dọkịta Anthony Ugezu mere ka amata na ya bụ ọrịa bụ nke na-abịa mee nwatakịrị n'ụkwụ mezie ka ebe kwesịrị ịdị n'ala dị n'elu na ebe kwesịkwara ịdị n'elu dị n'ala ma kwue na a na-edozi ya bụ ụkwụ na Na-Eru na-anaghị ego ọbụla ma kọwaa na ya bụ ọrịa bụ nke a na-afụ ofu n'ime 1,000 ụmụ nwaanyị mụrụ nwa na steeti a. Nwatakịrị ọbụla efu na amụrụ ọfụ na-enegodo ụkwụ ya ịna n'ụkwụ ya retake 1 minute ọ bụ nara na ụkwụ ya dịrọ ka nke ndị ọzọ si adị. Nya bịa na Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi every Tuesday clinic anyị na-ehu ka enene ọzọ ya na ọ bụrụ ya anyị masịzi ya ngwa nne nabazia ma nna bụrụ nwa gị naba, mana ọ na-adị mma ụkwụ ọbụla ịfụ na-ara adịrọ ka ụkwụ ndị ọzọ si adị zite ya ka anyị fụ ya. Treatment ya bụ free. Otu nwaanyị nke ụhụ nwa ya dịbụ otu ahụ bụ nke agwọgọrị na Nnewi na-anaghị ego ọbụla bụ Oriakụ Cynthia Uchechukwu Ndive toziri ụlọọgwụ Na-Eru maka inyekwa ya na ezinụlọ ya obi aṅụrị ọzọ ma rịọzie ndị niile dị na steeti a bụ ndị ka na-amụ nwa ka onye ọbụla mụtara nwa ihe mere n'ụkwụ ụhụ ya adịghị mma ka o duje ya n'ụlọọgwụ Na-Eru na-akwụghị oge ọbụla. Ndị Igbo si n'ezigbo ọya oyi ezube gị ọ bụla ọ dị nwa ya n'ụkwụ o nwere olileanya na ọ ya adị mma ebe nke m dịrị mma na nke ya adị mma. A kụzikwere ihe nkụzi maka Clubfoot n'oge emere ya bụ mmemme site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.